Unechete this story. Hmm? This story of a pastor and the wife. Na step brother the wife. Eh? Nke chọrọ ịdakpo nwa ya. Ya bụ the step brother. Nke chọrọ ka di ya nwụrụ. Nke ụmụnne ya chọrọ ịgo ụmụ okolobịa ka eje dakpo ha n'ụlọ akwụkwọ. Nke batalụ n'ụlọ ụka wee na-agwọ ọgwụ wee na-eme abragadabra wee na-edisiv ndị mmadụ wee na-anafe ego. Nke nụlụ nwa mfate akụkọ karị. Amụrụ m ebe m ga-ebido. Ọ ka mma na ị ga-aga this style part 1 to 6 ka ị wee nwee ike wee zaa this very question. Because ọ bụ na ị gerie ịgba nzanwu this very question. Maka na nwoke afọ ọ lụla n'aka nwaada ka amụrụ m ka m ga-esi wee kọlụ unu mana ọ lụla n'aka nwaada ka ọ bụ na ị ga-esi enye ị ga-aghọta ebe m na-eje. Ọ bụ ịghọtago akpọsịghị ma ndị eke o ife emelụ karịrị ma etu mami ya ji wee chọọ ka ọ kpọchie ya na nwanne ya nwoke ụkwụ na-egbu o ma etu mami ya ji wee chọọ ka ndị eke dakpo onye bikọsị na ịkpọchie nwa agbọghọbịa bụ ndị eke nakwalụ na ọsọsọ Chukwu ma ụfọdụ enwekwa good ones so mana akụkọ amara m ebe m ga-ebido from part 1 to 6 jee ga-enye ka i wee mara ihe ya asa m. So this very woman of God wetara anyị update. O wee sị na nwanne ya nwoke afọ na fajechezi police station ịmago na-agbapụtachagonu ha wee chigheta azụ ịbịa ya biko ka chi etekwe n'ụlọ ụka ma ekwe second pastor n'ụwa nke a. Hey, ọ bụrụ na ị ga-esi akụkọ ịma mfu ọnụ ị ga-eji wee si dịsa ụmụanụ ya gbaghalụ nwanne ya nwoke regardless na nwanne ya nwoke ka ọ bụ na ọbala jikọ ọfa maka na step brother ọ bụ ịghọtago mana ada gaghịrụla n'aka nwa adaka ọsọsọ Chukwu nọ n'eluigwe mala ebe dịsa ụmụanụ aka nọ kịta ma ọ bụrụ na ife melụ na-esiri otu a wee ma ọ bụ ịghọtago. I'm telling you o wee na-asị na ọ bịa na-ayọ biko na-ayọ ndị chọọchị na-ayọ everybody na-ayọ ma die na-ayọ mami ya wee sikwu ya mami ya kpọọ ya wee sị ya ịmana na the story na ọ kọsụrụ ịmagolo ọ bụrụ nwanne ya nwoke ọnụ ma mmakwa na mami ya lụla na ka nwa adakatu bịalụ na-ayọ ya wee sị ya ya chetakwa na ọ bụrụ nwanne ya nwoke ọnụ ya bụgharịa anya ọnụ afọ ọ bụrụ ya na 6 afọ na o nwere ife na-emezina ya biko ka ọ bụgharịa anya ọnụ. Ndị mmadụ amụrụ m ụfọdụ uche na sorry bụ amụrụ m ife fache na sorry bụ because I can't even explain it. Kedu ife unu uche na sorry bụ imegbusie mmadụ fọgo ofu ihe ka ị na-alị ya ndụ ya ịbịa sị ya sorry ka ọ gbaghalụ gị. Anyway a na-ekwunu maka chọọchị bụ ịghọtago ọ bụrụ na mmehie adọghị mgbaghala ama ndụ eziokwu mana chetakwanụ datị na ọ bụrụ na onye nufukwuo isi ma onye ma ajọ ife Chukwu ata anya afụfụ etu o si wee taa ụmụ Israel mgbe ọ sịfa hapụ ụmụ Ijipt fa wee jụ ọbụna chetara ife Chukwu mere fa. So my sister amụrụ m ịmago na ị na-aka ụka ọ bụ ịghọtago unu nwekwu chọọchị and ife chọọchị na-ekwu maka ahụ forgiveness. Ọ bụrụ m I will forgive him I will but na ọ bụrụ forgiveness nke ka mụ na ya na-abụ mebekwe ịmagolu anyị abịakwa bụrụ ofu ebe dịkọkwa na ofu afele onye ndị ilo gbara okirikiri na-eche ndụ ya nche ọ bụ ịghọtago. A sị na gịnị na onye ya na ndị mmụọ na-elikọ nri na-eme gịnị na-eji ogologo ngazi ọ bara n'ịgwọ ọgwụ aka m ụkwụ m adụrụ ya unu nafelo na nke o nwere ike ochie tekwe mụ na anafele ị ga-esizie the story ịghọta ebe m na-eje. So nwanne m kedu ife ilu onye gbaghalị ya na-atapụ ya ka ya na ya na-abụ mebekwa ifefa na-eme na mbụ ma ọ bụrụ na ị ga-esie the story ka onye gbaghalị ya mana ya na ọlụ onwe ya ịghọta kịta. Gwa anyị ife ilu na comment section maka na ọ ga-enyere nwaanyị aka iji ma ife ọ ga-eme. Ndị be anyị daalụnụ ka ọ dị n'ụbọchị ọzọ.